Anyị jikwa ọjị Igbo. Anyị ji ọjị Igbo. Ọjị a gosipụtara na anyị ga na-eme Igbo ọfụma. Eke na ya, afọ na ya, orie na ya, nkwọ na ya. Na-asị gị ka anyị nwaka nwa ka ị nabatara anyị, ka anyị wee malụ ka anyị wee nụ unu official. Obi ndị ichie kwenu! Obi ndị ichie kwenu! Obi ndị ichie kwezuenu! South Africa. Ebe ọbụla na na-eme eme mmemme a na-enwe ndị Anyị sị gị nnọọ n'iji onye ukwu nọ n'ogbe onye na-eji na-agagharị ikpe. Ka isi wee kpalịchasịa nnọọ, ee, n'ụbọchị one ma one fọrọ ihe eji wee naba, i wee nọzie ọnọdụ ikpeazụ wute anyị nwawo ndị obi ndị ichie. Anyị sị gị nnọọ. Anyị na-agwakwa gị tata ka isi fụ ka anyị si aga. Ee, ebe ọbụla ị nọ, ihe ọbụla unu na-eme na Naịjirịa, anyị kwụ unu n'azụ. Ee, anyị kwụsịrị ike na omenala Igbo. Onwekwa ka o si wee dị onwe ebe anyị esinye aka, ma ọ nọ ịtụ alụ, ma ọ n'okwu ọnụ n'ihe gbasara omenala Igbo, ee, ịkpọ anyị, anyị ga-aza gị. Ee, na ebe ịfụrụ anyị, anyị nọ ọfụma, ee, na-emesi ife ike, na-eme ka nwanne. Ee, so ọ bụ nnukwu ife ọṅụ n'ime etiti ndị obi ndị ichie ịnabata gị n'anyasị a erukwa ofu n'ime anyị. Ee, maka na ihe anyị ji wee nabata bụ maka na ị na-akwado ihe gbasara omenala Igbo. Ọ bụrụ na ewepụ ya, anyị ama abịa na-anụ oyi ebe a. Ee, ihe ọbụla bụ omenala Igbo kwụ ọtọ bụ ihe anyị kwuru ya nọ. Ị naruo, ị na-agbasa ozi anyị. Nnọọ. Obi ndị ichie, ekele m unu. Obi ndị ichie, rienu. Obi ndị ichie, ṅụọnụ. Obi ndị ichie, zụọnụ. Obi ndị ichie, kwezuonụ. E kwuru okwu ebe a sị na ọdịnala ga-adịrị, ga-adịgide ruo mgbe ebighị ebi. Eziela anyị. Obi ndị ichie kwenu! Obi eziokwu! Obi ndị ichie kwenu! Ọdịnala ga-adị ruo mgbe ebighị ebi. Ekele m ndị Igbo niile, ndị Igbo mụ na ha na-asụ ofu asụsụ, ndị Igbo ndị na-asụ bịa. Ee, ọtụtụ okwu agaghị adị n'ụka mgbede, n'ihi na enweghị asụsụ ọzọ a ga-asụ bịa na akwụkwọ Igbo. Igbo na-eti ise, Igbo wụkwanụ ndị na-eme Chukwu, Igbo wu ndị ọdịnala, maka na ọdịnala wụ ụzọ eziokwu. Esi m ala nna, ala Igbo bịa. Ihe m bụ n'obi wụ ka m bịa chọọ nwanne m. Eji m obere nkwụ ọkụ a na-ekwe ndị niile nọ na obi ndị ichie n'aka, si ndị emenụ na unu ekweghị ka ọdịnala Igbo nyụọ ọkụ, n'agbanyeghị n'ụzọ ije unu nọ ebe dị anya, maka na m cheta ihe m fere n'elu, ọ na-amapụkwa obi. Mana unu fechara bịa ebe a na-edosakwa ọdịnala ndị Igbo ya aka m jiri ekwu unu n'aka. Nnọọ, daalụ. Anyị jikwa ọjị Igbo. Anyị ji ọjị Igbo. Ọjị a gosipụtara na anyị ga na-eme Igbo ọfụma. Eke na ya, afọ na ya, orie na ya, nkwọ na ya. N'ahịa naanị ụbọchị naanị nke Igbo ji, maka na Igbo niile nna agala njem eji were etu m oje mba enwe ero. Ahụkwara m ọjị Igbo na obodo niile. Ahụrụ m ọjị Igbo na Igbanke, ahụrụ m ọjị Igbo na Ikwere, ahụrụ m eke na Ụkwụanị, ahụrụ m eke n'Obi Arụ, hụ eke na Agbọ, hụ eke na Igbo niile. Ya ka m ji kwudosie ike sị mba, na ebe niile m gara wee ala Igbo. Anyị jikwa ihe ose ọjị Igbo na ọjị a na-agara iji ihe. Wow. Ee? Obi ndị ichie kwenu! Obi ndị ichie kwenu! Obi ndị ichie kwezuonu! Ee, n'afọ ndị obi ndị ichie anyị nabatakwalụ ife i nyere anyị. Ee, ee, nkwụ ọkụ. Akwụkwọ ego sokwa ya. Ee, ọ karịkwa na akarị. Ee? Anyanwụ nke a na-acha ka anyanwụ. Wow. Ọ karịkwa na akarị mee na ife anyanwụ Igbo Igbo niile ji wee sị ndị obi ndị ichie ndewonụ. Ee, ekelekwa m. Ee, anyanwụ ndị obi ndị ichie si mụ si gị debe daalụ, DJ daalụ. Ee, DJ daalụ. Ee, anyị enwe ọjị. Ee, ibe anyị, anyị enwe na ọjị o. Ee, anyị enwe na ọjị. Ee, ụfọdụ na tata wụrụ ụbọchị nke nke a bụ ọjị ọbịa anyị nke a so ebe a. Ehe. A sị anụ gbaa ajọ ọsọ agbanyere ya ajọ egbe. Ee, ekenekwe gị, ekene gị ọba nwaka nwa ị ewepụ aka ọjị nnọọ onye ndụ ka ewu. Ọ tịrị ya, ọ tịrị ya. Ee, na-etigo agadi anyị nwere ka ewu. Ee, obere oge o mee 70. 80 years. Anyị ga-akwado Ee, asị anyị nataba n'olugbo. Ee, APC abịa ọrụ. Anyị ga-enye gị ọjị. Akwụkwọ nna nna ruo na ewe ndị ya sị m si ebe a nọ. Ị nwere ọjị. Ee, ọjị na ruo ụlọ. Ee, ị were aka ọjị na anyị echere gị ọjị n'ọnya ọbịa anyị ka ewu. Anyị okwe na ọjị. Nnọọ. Ee, ekenekwe gị, ekene gị, kene ife na-emere gị ife. Ee, ọzọ eze Udoka. Ee, ịwere na ọjị ndị nze na ọzọ na ebe nọ nọ na-abụ ọkwa oke ndị nze na ọzọ n'ọnwa nọ n'obi ka ewu na ndị nze na ọzọ adịghị ara oke n'obi. Ekenekwe gị. Ee, ife bụ ụzọ ajụ ụlọ onye olochie. Ee, ee, ewere ọjị ọnwa ihe ewere ọjị jide. Isi abụgo. Ọnwa ewere ọjị. Ee, ọ mere eme. Oke mba. Ọ na-adịgo oke. Bịa nene ya, nene ọjị. Welu n'ọjị nwanne m. Ntara na ọjị. Onye na-ekwe n'ọjị. Ee, biko, n'afa ndị obi ndị ichie South Africa anyị ji akpa ego 5 na ụma wee na-asị nwanne anyị nwoke Anyanwụ ndị Igbo. maka na anyị bụ ndị Igbo. Ee, onye ọma bekee, ekenekwe gị. Ife dị mma dị mma. Onye fụrụ ife dị mma kwado ife dị mma ya eme gịnị? Ga-abịarị ya. Bekee, ife dị mma luo gị aka. Ee, ndị obi ndị ichie na-enye gị express door. Ife ị na-ede bụ ime gịnị? Ịgbasi ọkpa ike, kụọ aka. Ifugo ka o si adị, ife eji eziokwu eme. Ọ ife obi ndị ichie, obi ndị ichie nwere efu nwee mpụ. Obi ọbụla o zuru oke a na-ekwu ya ọ dịka egwuregwu. Anointing karịrị. Ọkwa ndị ọgaranya, ndị ọgaranya ka ịfụrụ ife a, ndị amamife ndị Anointing too much. Ee, anyị ji obere onyinye a wee sị na a na-akpa matches ọkụ a wee Nwụrụ. Afọ na ife anyị ji, mana afọ ife anyị nwere, maka na mmadụ ka eji Igbo na-eme Igbo. Ọ Igbo na-eme Igbo. Ikwuru taa na obi ndị ichie na a na-eme Igbo eme na ada abụ ya abụ. Anyị nwa bụ ndị na-eme ya na-emesi ya ike. Ee, anyị sị na anyị ga-eji mmanya a wee sị ọjị luo ụlọ. O kwuo ebe o si. Ya bụ, ị na-akọ ihe ịfụ, ọnụ esie gị ike, ị na-akọluo akọluo, ị ma na-asị agwa m, ị na-asị afụ m. Ị na-anya na mma ihe m na-ekwu, knowledge base, ọ bụrụ belief, all knowledge base. Ọ ife anyị na-eme, ife a. Anyị bụ people of knowledge, anyị abụrụ people of belief. Belief bụ maka ndị ife afụrụ anyị, ife amara, mana knowledge bụ nke anyị ma. Ọ nke anyị ma, nke nna nna anyị fakwara anyị, kụziere anyị ya, ka anyị na-eme. Ee, anyị na-asị ka ị nara anyị oke a. Ife oke a ga-eweta bụ ntiba ịfụrụ ife anyị kwu taa.